Nne nne udu m alapụta m udu udu m ji jebe iyi na ama mara n'udu awali udu. Ọkwanụ ntụtụ ntụtụ atụtụ jụọ arịa. Ịma na okenye ada anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị na-agba ọtọgide nakwa ka ibe ya. Ndewe, mummy. Chi eji ikwe n'ụbọchị wee fụ. Ọ bụrụ na ị toro eto wee jụọ ka ihe mee nna gị, ihe mee nna gị eme gị. Aka aja aja na-eweta ọnụ mmanụ mmanụ. Eyi, otu a ka ọ dị, mummy. Na na mmadụ bụ dimkpa bụ na afụ dimkpa afụ ogologo imi ya. Eyi. Ee, onye ekwuro ka ọrịa ebulu ozi ya gafee ama nna ya. Mummy, mummy. N'okolo elu were ụwara ọgọdọ, ikuku buru ya oburu ma ọgọdọ. Ee, ọkwanụ mgbe ikpere na nwa nwoke, mgbe ikpere na abụ nwa nwaanyị. Onye bụ na mmadụ na-anọ be di ya. Adịghị ebu amụ ana be di. Kọra na kọra na be nna gị, ịma mgbu amụ wee na be di. Na ịbụka amụ ọilu be di gị, ịbụrụ nke ịbụ be di gị, ịbụrụ nke ịbụ be nna gị. Adịghị ebu amụ.